for all aja be fa nwocho mana mgbe anwa amarom aka m aghọtasịrị ife mmụọ nyanya ụmụ ife abụ na-emegasị bụ dịka nkụzi akụzisielụ m wee na-akwado m nkwado ọlụ akpọrọ m lụọ nya ọ dị ka igolu ịmana mmadụ nwere ike inye gị ife wee golu lọk gị so a na-eme exchange lock ife ọ mebe ife ahụ onye abụkwali onye Hindu and ife dị ka ndị Hindu onwero ndị kava achụ aja mana obodo a so ndị mmadụ pụtasị oge ọbụla fa eju ebe niile otu ọgava dịkwa na Europe niile fa nọkwuzi na America ka oge niile ọ bụla fa akwụ mana obodo a nọ dịka na UK akwụ mana onye Hindu abụgo prime minister obodo a nwe mbọsị ọ nọ na-achụ aja na Downing Street ndị mmadụ na-asị ka ekosi achụ ọ ife eji malụ fa na-enye oge niile fa ga na-enye gị ife ndị India ndị akụkụ ebe abụbụ ndị Hindu ị ga-na-esi fa na-enyekere ihe aja ka fa na-achụ onye ka m si ka m kọọlụ unu wee mụta ife